n'afọ blessed Iwenetans nke St. Mary's Parish Ọka ka mụnwa bụ maazị Obinwoye onye ode abụ na nwanne anyị nwoke bụ maazị Louis anya asọrọ Mbem nke anyị dere ya ga-ahụ ya n'ili ebe a nọ n'imi mana afọ ebe ahụ ụbọchị karịa microphone adịghị wee sị ọka mmụta anyị nwa ya ebe ọha niile ya anya isiokwu Louis ezi nwanne n'ọdụ mma Louis ezi nwanne n'ọdụ mma Louis eji m ụbọchị ụtụtụ mara gị mana nwa oge m matara gị ị na-amụke amụke dịka kpakpando mmuke gị a gbara ihe elu na mma gị ma ọcha gị ma ọgọ gị n'itiwasị sileti ma gbajisie mkpịsị odee ekpopụtaba ngwa ọgụ asambodo ndị pụtara na mahadum ọsọ ata Louis nwoke na-echu nnukwu uchu agba nnukwu mbọ eze Chukwu oke abịa ama nyere gị nnukwu amara iji nọ ya nso kwamgbe na parish anyị bụ St. Mary Ọka ọkacha na blessed Iwenetans bụ zon anyị ị na-eti eti ị na-agba ị na-ekwe ekwe iburu n'isi bara n'abụ n'okwu ka ọ bụ n'ego ka ọ bụ na ịhazi otu ka ọ bụ na ịchịkwa otu Louis ị nọghị n'isi ma ọ bụ gị bụ isi ị kwughị n'ihu ma ọ bụ gị iwu ihu ya mere anyị ji akpọ gị ajenda n'ijebe mmụọ ijebere ekwu aka kedu ihe ị chọrọ ka otu mkpụrụ abụ gị bụ chimụ anya mee kedu ihe ị chọrọ ka oriakụ ọhụrụ gị bụ Jessica mee kedu ihe ị chọrọ ka ndị nke gị onye mana anyị nọgwa ọdụ ka anyị edobe ụra edobe maka ọnọdụ koro debere anyị ka a na-ekweri ihe ebe a so na ịrịmandịrị anyị maka ihe na-eme ebe kịta akwamozu a na-asụ almost 2 weeks now. Kedu ihe ị chọrọ ka ndị nke gị ndị ọzọ niile mee? Makwa n'ụma onye mmanụ ka oke opi mmụọ nke a ga-akpọ ọ ghara ịza onye Igbo si na nwanne dị na mba ọ dị ka ahụrụ gị bụ Louis were kwuo Igbo si na ọyị m agwakwara m ga-agwa bụ ezi ọyị ọ dị ka ha hụrụ gị bụ Louis were kwuo akwụkwọ nsọ si na mmalite okorobịa bụ ịtụ egwu Chukwu ọ dị ka ha hụrụ gị bụ Louis were dee Louis lezie na anyị lezie na anyị ololo chie were ehihie chie ololo chie were ehihie chie okosi dajiri ụzọ nụrụ ju ọhịa mmiri enwe ebi n'anya odogwanyị ji eje mba na alụghị nwaanyị asọrọ anọghị ajenda na nwoke ọma ajenda n'ọdụ mma ezigbo nwanne anyị n'ọdụ mma ike nke Iwenetans n'ọdụ mma nwata ọgbọta nke St. Mary Ọka n'ọdụ mma n'obi Chukwu n'ọdụ mma n'obi Chukwu anyị si gị n'ọdụ mma n'obi Chukwu n'ọdụ mma n'obi Chukwu emechaa na anyị ga-ahụ ka mkpụrụ obi Louis ka mkpụrụ obi osisi ekwe gara